They say that the Fulani herdsmen, where they carry people, they go inside the bush. For inside Owerri, as we dey talk now, they say na normal business for Fulani people. Now we come dey ask, who puts on the man your strength? They go where ESN dey and where unknown government. But this one na Fulanis. Why your security men no dey go after those people? Because this thing now, the person wey they don carry don finally come outside come confirm say those people na Hausa people and they be Fulani people. Say he see them korokoro eyes and they talk their everything for this video wey I go play you now. So what is holding the Imo State security to go inside that bush and capture those people? What are the security doing in Osu? Why the Fulanis are inside our bush close to Owerri town? No, close. This one is not in the village, close to Owerri town. Let's go and find out how this thing they happen. Yeah, my wonderful people, welcome back to Barnabas Gist. If today is the first time we come across this wonderful channel, you are highly welcome. We still dey here, they bring updates back to back as they hot. They say for Owerri yesterday, na so Fulani just come outside for road for inside Owerri town. No, go carry people enter inside bush. So I'm going to play this video for you to watch, and we will come back, continue this video. Please watch it from beginning to end, because at the end of the first video you watch, the other one you hear when the person where they carry, one of them come outside the con talk for this video. So watch the video from beginning to end. You know, I want to call upon the use of Okolochi, the use of Eziobodo, the use of Ihiagwa. One or you know. One imo hunu niile nde Fulani na-achị nnama, they are at it again. Nde Fulani na-achị nnama, they are at it again. Do not allow nde Fulani na-achị nnama to take over your communities. Okay, yesterday on Friday, nde Shipot to be a wedding no Okolochi. On Friday, nde Shipot Port Harcourt be a wedding no Okolochi no Owerri West. Nde Fulani na-achị nnama akwụsị ha na moto ha. Na krocha ha ihe niile ha ji, ma phone, ma ego, ma jewelries, ma ntanimrokoto, naracha ahịa. You know, naracha ahịa, ihe niile, everything. Then on Saturday, n'ezi obodo, and Ihiagwa, ndị Fulani na-achịla ma ele, di na nwaanyị just gba akwụkwọ ọhụrụ. Di na nwaanyị gbara akwụkwọ ọhụrụ on that same Saturday, kidnap ha. Di na nwaanyị gbara akwụkwọ ọhụrụ on that same Saturday, kidnap ha. One guy in Abo Karababra Hanono, hey, where am Mabujishayaka, whatever Sujishayaka. You know? So I want to call upon the youths of Okolochi, the youths of Ihiagwa, the youths of Eziobodo. Do not allow Nde Fulani na Chinamandia to take over your community. Come out en masse. Come out en masse. If these people try any rubbish in your community, do not take it for granted. One imo here obodunu niile, nde dinta niile, all hunters association, all the hunters association over the West. Amabi ima ogu for the ine kuna ga agota. Nde Fulani na Chinama, they are here to dominate this area. They are here to conquer this our land. They are here. That is why they don't like ESN. That is why they don't like ESN. Obruna ESN no ya. Obruna government eji propaganda. Buo ESN. Obruna government eji harurala. Buo ESN. Nda Wusa, nda Fulani, nda Nachidama will never smell our forest. I have said it and I will keep saying it. Always we get ESN. Nda Fulani Nachidama would have conquered this area. So everyone government eji propaganda buo ESN. Let the youths take over. Let the youth take over the security of their land, the security of their forest. The use of Okolochi, the use of Ihiagwa, the use of Eziobodo, invade their forest now. Mwabaganu ni mo hunu now. Mwabaganu ni mo hunu now. Onye awula no ni mo ya hu na ekweshi no there. Dealing with that person. You got that? Onye awula no ni mo ya hu na ekweshi no there. Dealing with the person.
Invade your forest now and search your forest. Search and flush your forest. The use of Ihiagwa, the use of Okolochi, the use of Eziobodo. As you people are doing it, the use of Okuku. Search your forest. Naked, search your forest. Who can they search your forest? Una abala kitio, una abala kitio. Onye hiune eburebuye. Onye hie nura eburebuye. That is the special announcement this morning. Obrugadu una ga church today. Ga no church in the forest unu. Make sure, especially in the case of that or madu nezi obodo. That we yagba. Search your forest. Search and flush your forest. Begin to search and flush your forest. Go a daily activity. Do not allow Nde Fulani na Chinama to take over your forest or take over your community. Special announcement. Odem Agàin Church. Odem umunnem ejimnaka na ebe ahi na ugbu a na enweta onwe gị. Ịma o nwere ozi m tihapụrụ n'ụtụtụ a n'isi ụtụtụ a gbasara ihe mere na okporo ụzọ Okolochi na ezi obodo n'ihi agwa na ndị Fulani na-achị nnamaka na-akpakwa mkpamkpa n'obodo ndị a. Dịka m si kwuo, anyị ga-aga n'ihu na-eti mkpu ihe tutu ruo mgbe gọọmenti mere ihe ha kwesịrị ime, rukwenu mgbe ndị ọrụ nchekwa mere ihe ha kwesịrị imela ndị Fulani a, because anyị gba nkịtị ọ ga-aka njọ. Now I tried to reach out to the person, the onye ọkada ndị Fulani a sụchiri aka. Mụ na ya kwuru this morning. Agbagidere m mbọ ka m nwete, so nwetekwenye this morning. So aga m achọ ka unu gee ntị na phone call mụ na ya na-abụ mere this morning, ka ọ hapụ ịdị ka ọwụ m egwuregwu ka anyị na-egwu ma ọ bụ anyị kwuo ya ụfọdụ asị na fake news ma ọ na ọwụhụ na we are just raising alarm. Ọ ihe some people na-ekwu. Hello. Nwunye ndewo. Aha m ewu Chinonso ba Nonso Nkwa. From Daniel FM. Mba anọ m busy body now. Okay. O nwere ihe anyị nụrụ mere n'ezi obodo. Somebody nyere nọmba gị. Amaghị m ma ọwụ gị nwawu onye ndị Fulani na-achị nnama mere attack. Yes, ọmụa. Olee otu o chiri m enwune? Yesterday, ana m arụ kapịnta. Okay. Agwanet na-eje ha ọrụ. If I decided iji mesin m ga-agbara ụzọ, ma eji mesin m ga-agbara ụzọ, ma achọkwa na-eme adị na-asa. As of that yesterday, so agara m ihe agwa. So na-anọta n'ahụ mmadụ abụọ si ma kpọrọ lọtawa. Ya na-aba na police station nọ na Umuku along that Ezobodo road. Dịka anyị gbara fuel, anyị na-agbaracha fuel. Na-apụtawa gwa enwere nwanne Zeus. Anyị sogekwa nọ na ihu anya. Tụ anyị ruzi enwere o nwere oke ọhịa nọ that place. Okay. Nke anyị na-agbafere nga ahụ manụ ụda egbe. So onye mkpọ adụwazi m si nere gbara ha ahụ. Ya ma agba ya nkịtị. So mụ onwe m ama adapụ n'ọwa egbe. Ka agbara. The men anya adara ya hụ somebody nọ there. Mamu somebody nọ there. Anyị agbahụ from one pole about 4. Ejimo ya abafazi block onye electric ahụ dem block zie m. Ewara. The ma block zie anya sị ya ka ha gba, the other one sị ya no ka ha gbara anya egbe. The other meziri ewerezie ede egbe ya ahụ sụzie m n'aka. Mefu m ọbara. Anya na yazi nwa na-elezi oje onye electric ahụ. Kụrụzie ya pụwazi ime ọhịa. Danya onwe ka anyị ka na-alawazie. Ole ndị wunda akpụrụla nda, ole ndị wunda? Ma onwe m mgbe m si appearance ha ahụ ndị Hausa. Okay. And ha buche egbe. Ha niile buche about 7 of them buche egbe. Nwere ike eji obere egbe. Hai! Ndị hapụrụla bụ nwoke na nwaanyị. Ọ wụ ofu onye ka m dị chọọ nwa nwoke. Ọ wụ ofu onye ka m dị chọọ. Okay. Ya mụ onye egbe. Then ụjọ ekpe maazị m mara ama niile n'ime moto, but Adam sure that not that driver. Ya mụ onye ọzọ na ya so ama ha ome. Okay. Ngwanụ. For now, when ihe ndị youth mere, when a report you mere na atọ, maybe ndị obodo amana na. And as of this morning, but never put about na police na some of vigilante ndị obodo ndị ke ihe agwa no that along that road. Okay. Ngwanụ nwune, sorry Okay. Sorry my brother. Okay, itege n'ihe ọgwụ no.
Every day yesterday come back where they imagine a chemist. I'm on just on a board yesterday when you talk about Mango on one. What I got my body I Maracutere, no? Okay. Sorry, my brother. And then my hair voice the guy the Fulani Herdsman made attack Neziobodo yesterday. I am still calling upon the Commissioner of Police Imo State. I'm still calling upon the DSS, the military. You know, I want to disbelief that about this thing. I want to believe. That is why we are still insisting that in the youth of these villages should invade their forest, search and flush their forest of these miscreants, of these disgruntled elements, of these criminals, of these strangers from foreign land that came here to cause insecurity in Imo. We are still calling upon the youth of these various communities. Do not sleep. Do not slumber. Do not slumber. Do not sleep. Guide your forest. Guide your communities. And guide your land. Mageme here. Government age meregie. Ndani age meregie. DSS age. Police age meregie. Guide your land. Guide your land. Thank you. My people, una welcome back. We dey always talk the thing where we dey talk. E get people wey stand up wey say no, this thing wey Fulani people dey do, they no want am, which is ESN. But the government for inside Abuja, they tell the one wey dey for Owerri, their puppet, which is Hope Uzodinma wey dey for Owerri, no allow them to rest. So make sure say you capture all of them because ESN they go after Fulani. And today Fulani don't manage enter inside Owerri. Nobody is doing anything. Is that mean that Owerri do not have police again that will go after Fulanis? Or what? My people, however, make you share the video and make sure say this video go viral. Make sure say you share this video. Hope Uzodinma have finally given Fulani Owerri.